onye kpachapụrụ anya chọrọ ime ma na-echọrọ iwu. Lekwa anyị ifo biko. Ọwụ gịnị? Asị m biko nabata. Alịgba chọrọzi m. Achọrọ m ọwụ gịnị? Ọgbụgba m nwa mere ọkwa nwunye m. Nwunye gị? Akwa mgbe nwunye gị gbuo m, alịgba biko achọrọ m biko. Chere na ngwa. Ụmụ na chere. Ebu ihe nọ n'ime ikwu ihe ga-eme nwunye m. Mma pịa aja. Mma pịa. Alịgba, ka ebe ije mgbe ọ pịa. Ọkwa mgbe nwunye gị pịa gbuo m, bifo nkwete. Mba, mmụọ m ga-apịakwata ihe ọkụ. Ọkịta ọkịta achọghịzi. Alịgba biko jekwuru nwunye. Nwunye onye? Biko jekwuru nwunye gị. Aga m anọ n'ochie moto. Achọghịzi m. Nwunye gị egbuo m. Biko. Chere kwa ịma na ọkwa ọbara mgbali elu ka ị na-achọ ibutere m maka ọbara mgbali elu nọ n'ọbara anyị ọ ya gburu nna m gbuo nwanne m nwoke ịchọkwa ka o gbukwuo m nsogbu adị ka e nwere ihe na-eri m na ịchọ ka mụ na gị kpaa mana mmadụ m mgbe ị ga-enwe ohere ka mụ na nwee ike nọrọ ahụ kpaa ya ka nkịta. Onwe ebe nna ga-afịa ka anyị si abata inwe ike ịgwa m ya. Akwa mgbe mpaghara gị na-abịa asụwa ele ihe ji. Ọ gara meeting. Ọ gara nzukọ. Anyị m chọrọ ka mụ na gị kpaa ihe gbasara nwa aha nna. Achọrọ m ka ị nyere m aka gwara m aha nna maka otu m si ahụ mmekọrịta gị na aha nna ọ na-ekwe m nghọta na gị na aha nna nọ na mpụ na mma. Aga m achọ ka ị nyere m aka gwara m aha nna gwara m aha nna sị na ebe ọ na-atọ aka ụzọ anọghị ya na ya pụọ njem ụmụ okorobịa ibe ya ka chọọ akara aka ya maka ọ dịghị na ụda nwa mara mma gịrị aha nna aha dị iwụrụ onye nyere aha nna adịrị m ala ka ihe aha nna ga-eme echi aha nna pụta ya were ngwọ n'ala ka aja ka ọrụ achọrọ m ya achọrọ m ihe ọbụla ị na-eme mmadụ niile mara ihe ọbụla ị na-eme ka ọ bụrụ ihe jiri eji mana ihe gị na aha nna na-eme ọ bụ ihe jiri eji ọ gị na-agaziri m achọrọ m ihe na-emebi ọganihu m echi site n'aha nna. Ọkwa aha na-abụ nwa nwanne gị nwoke. Ọ nwere onye m ka nwere anwụ. Nna anyị, ọjọọ aha nna na-egbu. Chukwu nwere ike isi ebe ahụ nyere ya aka. Ele Chukwu ka ọ Amadioha. Chukwu bi n'igwe. Gwa ya okwu ka nwa gị. Aha na dị ka nwa gị. Chukwu bi n'igwe ga-esi na ọjọọ ahụ na-egbu nyere ya aka. Ga-enwe eziokwu ikwuru ngwa ụda ahụ na aha nna dị ka nwa m na m nye ndụmọdụ. Ana m enyekwara aha nna ndụmọdụ enyeju ya afọ. Mana ihe nke o si ewute m ụgwọ na ndụmọdụ niile m nyere aha nna enwere ka ọ na-ekwe enwe. Ọ ihe m ji bịakwute gị saa ebe ọ bụ na gị na ya na-emekọrịta nọ nna dị na mma o nwere ka ọ na-ege nwe. Biko nyere m aka gwa aha nna si ya na ewezụga aka ihe ọjọọ aha nna na-eme ọjọọ na-egbu dị m mma onwe ife ọjọọ na-egbu dị mma o gbujechara gị isi ọjọọ aha nna na-egbu ọ dị gị mma ọjọọ nna egbu dị ya mma gịnị ka ị na-akọrị ya gịnị kwuru na akarị nne nna ebe gị na onye a na-akarị gịnị gwanụ ife gị na onye a na-akarị ebe a gwanụ ife gị na onye gịnị ka gị na onye a na-ekwu ebe a nne nna ife ọbụla gbasara gị ọ na-egbu m iwe kịta nye ị nwere ike ikwu ebe a gị na onye a na-akarị ụka gwanụ ife unu na-abụ na akarị ọkọta gị na-efule efu na-enwe mmachi n'ọgbọ na-akarị ụka na-eri na ụmụ na ọzọ abụgo nke isi ya arabe erugharị ka mmiri na-eru eru obere oge ịchọ ka ịkpụrụ ya maka idire anya afọ ụmụaka mara mma ịchọ iburu azụ ụka mgbaje ka iburu azụ ụka nne nna ọbara uru ihe dị iche ụda ahụ na ejiri m ịga ejiri m chen eji agwụ ndị agha ị ga-ama na onye ga-eso onye agha ihe fụrụ ụda ahụ ị nwere ego ụda onye anya ahịa nne nna gee ntị amadị m otu nwatakịrị nwa agbọghọ ka nne ahụ zuru oke nwụrụ ọbụrụ ga-eji asị na ịchọwa nnọọ onye ị na-emekọ ihe ọ bụ onye ị ga-eme apụta asị gị fresh ampụ oge n'izu ahụ na-atụghị aka jie yiri ọhụrụ enwere ahụ okwu ya bịa n'ọfụ akwa ịfụrụ ife a abụgo nke iru ya ka mmiri na-egwu na-efe egwugharị na-ede ka usu na-acha anụ oyibo mmegide nwe ahụ aka iru ebe a maka afụgo nke isi acha azụ ụka inwe ahụ aka ruo ebe a mụ na nne nna
otu aka anyị dị eme nwa anwa aka anyị wee ruo ebe ahụ na emetie emeghị aha na o nwere ike nwere idea nye m na chịkọ ụda aha na akpọla m ndị na-agwọ ndị ara atọ ndị psychiatrist atọ otu n'ụtụtụ otu n'ehihie otu n'abalị ọtụ isi apụ gara gwalawa n'ụlọ maka onye ka ehihie na-eche m n'ụlọ gaa nọrọ ọgwụgwọ nsọ maka na ahụrụ m ara ọgbago nwune ịnwe anwụ a ga-anata ọgwụgwọ nsọ n'ehihie m aha na ọ baa na mgbede ọ kọmbineshọn ka ehihie na ka mgbede ka a ga-apụta ha onye ọzọ m ga-agwọ ya ị na-anya ị na-emegharị nwa anya ị gaghị enuchi iwe nnuchi ghechi isi ị na-emegharị nwatakịrị anya tụkwa nọdụ mana ife dịka emeziliri n'ụwa Chukwu Igbo ga-akụrụ ọbụkwa na onye jesiri mbata ugoro nara n'Igbo ozugbo ife dịka emeziliri n'ụwa akwabalụ Chukwu mana ise n'ije n'ụwa bụ ije n'ụwa bụzi akala aka m Chukwu alili egbu m Alibo, emechaa eleke wee ọ ka dịbọ ego gịnị 100 naira ego gịnị ka m na-ajụ 100 naira ego gịnị ego ji abịara ọkụ ego ji azụ mma n'ihu ozu m onye 100 naira ị na-ajụ m ihe 100 naira ya bụ ego 100 naira m ji pọmpụla nke gị na-atụrụ ego 100 naira mba ọ ego ji azụ igbo ozu m ejile anyị na gị ụbọchị anyị na-ebute ego anyị ebe anyị na-apọ mpọ igwe nke bụ eziokwu kamgbe otu anyị nwetabeghị 1 naira nke anyị nwetara enweta anyị were gbara fuel nye ndị polisi Alibo biko leso m anya ahụ chi n'isi chi na ogbunu mkpu ruo na slipas mgbanụkwụ agbalụkwụ mgbanụkwụ ehiri ngo onye ụkọchukwu mba ihe mmiri ohiri nwe ndị fada iji abịa emere m confession otu isi pụtara nwere ego onye ndị polisi ị nwere ego ị gbatara nye ndị polisi bịa ngo dabịa kọrọ m akụkọ ndị polisi ada akọrọ ha akụkọ ọmịka na-akọrọ akụkọ na anya m agwa gị enwe ụzọ nọ na-agba ihe m ji agba n'ụzọ maka ọdịmma ka ọnụ na ezinụlọ ọnụ ihe m ji nọrọkwara nga awụ maka ọdịmma nke m na ezinụlọ m ọgwa na ị ga-enye m ego m ọ na ga-enye m ego ụda m gbochie ihe anyị gbochie ya nri nke ụda ihe mere na onwe nsogbu adị nwere anyị anyị mechọrọ na mgbede anyị wetara ewu 100 naira maka ọ mgbe ahụ anyị nọ na katikizim onye ụkọchukwu ya asa anyị anyị bụ obi ọkụ anyị bụ obi ebere ọ maka ihe ahụ akụzila na katikizim mgbe ahụ anyị nọ na praịmarị skuul ka m ga-eji ahapụ ọrụ owu darị ha ala ọ ga-enye m ego aga m abịa ka ọrụ ndị ha na nga ahụ ihe m ga-eme ọgara arụ oge mma wetakwara m ego m nsogbu adị enweghị ga-eme anyị ga-eweta ego ma ọ gịnị na-emedo gị maka 100 naira ka iburu akpa dị anyị ga-enwe 100 naira maka anyị nyere polisi ego ka onye anyị ya were ego anyị ya maka iburu ekwu okwu anyị oke i nyere polisi ego ewere ego polisi adịrị mma ịtọrọ akwụkwọ ọ mmewere m ịtọrọ akwụkwọ ụdị mmadụ ama m ụdị mmadụ ụmụ ndị a na-eme aka na-abịa bụrụ ka anyị ga-ego ọ azụzị ka ha azụ ka olu ha ga na-aka
Kiko chipota beba. Ima na eba anu ezoro. Ima keje gwa dim na mu na ina ofia. Ba, ure ga ga finuso. Finuso no da. Time ahia. Emudo e ga ga finusa. Also so mana. Get nim di bro nga nga wona ko. Ai nim di bro ila mesa. Ai, afkan gana. Oh, that's in adult here. Mo. Ahun mi na yo fake na yo fake. Lo que enti na. Ane na tu na eba. Mbe ngo apala. O ja apala wo. Diga ga na. Ure ga ho. Finuso. No ure na ga nuso. Ewo dum mi. Ko ko chimuza. Ni ya no mi da wo ko chi. Ure mara da ga finuso. Ndi mi bro nga nuso no na ahun gana. Ko shi gana yo. Ko mi di bro ila mesa. Hai. Ejena ifu mmanya. Afro nge fongo pipi. Afro ngina. Ehunanya. Gente, iju kwasi gina ho ngenanya. Adme shigi na yenti ho na yo ba. Ku shigi ho. Echire mo ho. Mama me fo. Echire na. Ame magic. Ewa ahia. Sakobun. Ahia no dam tie na abam. Ya we. Nye. Izo washi. Oshebe. Se oshebe. Sabrakadabra. Se wego. Wolo. Oh, mo abago kwa. Central Bank abomo ne Central Bank mene ya wego. Central Bank. L'argent coulé. Ai fi bolego. Na. Te ma ni le monga. Wego. Ejile. Ahia ni le monga. Pataba fi fi ko. Agime jika. Paka isa ti na pa ko wole go mi ko. Ko se go to fu wo. Agime jika pate. Wa kama de ja pate. Ona wego mne nyenye. Nso bwa di afọ mi na na ka mmana bakita. Maka di madu fu je gwa di na no no fia. Chole la. Wa mnyamo no. Ambe na ba odi ma chokta na nne. Mbabel. Mo fu so gro ku. Ichoki ajemo. Mira por cara Ah! Aquele Wio. Ejula na nwunye arịbọ na-aga kurike arịbọ ya anụ ife ụmụ agwa arịbọ ife ole ndị na-aga arịbọ n'ikoro ole ndị na-aga arịbọ n'ikoro ọrụ obodo mụrụ anya arịbọ n'ikoro Kedebe m na-aga n'ụlọ m. Elu da chiri ya. Elu da chiri ya. Kedebe m na-aga n'ụlọ m. Nwere m right ịpụ apụ. Ị ga-ebe m chiri ike. Oke, nsogbu anọdụ. Aga m ahịa. Asị m aga sara nwunye m ihe. Ka ị na-aga n'ụlọ m ọgwana mma. Nwoke m nwere ọsọ nwere ịchụrụ ego ịgwa m ịchụrụ ego m. Atọ eze n'ugbo Emeka ọfọ ana m eke ego ke m ji wụrụ atọ nzeribe ke m ji wụrụ Emeka ọfọ na-eke ego cherekwu ele ihe nkọwa mbụ na ejiri anya m na-agụ nnọdụ elu osisi dịka Zekiọs nọ elu osisi nnọdụ were ego nye mba ị mana akwụkwọ ọzọ sị na Jizọs na-agagharị na-eme mma mere Zakiọs ji n'ọnụ ụlọ ya mana etofika gara Zakiọs amara oge ogologo dịka Zakiọs ogologo ọwụ ịghọtara adị m asị na ihe ikwu nwachi ewuzi okwu na ịhụrụ nga m na-enye
mana dịka m ji ukwe n'akwụkwọ nsọ na Jizọs na-agarị na-eme mma nwunye ha Alịbọ kpọpụtere m na-akọ ụtụ ụlọ njechi aga ga-ahụchi nye nsogbu tụwa nnọọ kọsa mba ihe na-akọwa okwu ego dịka onye onyinye mmụọ onye obiọma na mba agịdị na-eji ego na-akpa a na-akọ ihe ndị anyị na-akọ ịghọtala dịka Jizọs na-agarị na-eme mma ntị aka na ka ị ga-awụ na m ka ịwụ na ihe ikwuru awụrụ achị ịhụrụ m ọfụma ihe mere nwoke ahụ dịka onye onyinye mmụọ dịka Jizọs onye nzọpụta na-agarị na-eme mma a na-enye ya ihe ji were ọrụ pịọ gị were ego m tụrụ ụda ahụ ego nwere ihe mere ụda ị ga-ejide eke m jide eke ya rere ka a ga-asị na nwoke nwere ihe ego ji njide m ke Mife menu yozi ego ndagwa ebila mu kama na otu Alịbọ si ngwa Alịbọ ejila na ọ gwara egwuregwu ka m na-egwu ọ bụrụ na ego ndị a na-enwere ihe ọ ga-egwuru onye awụrụ chicken change enwere m jike eme ịghọtala ma ọ wee egwuregwu ka m na-egwusara ya ịghọtala ọ ọrụ gị ịghọta ire egwuregwu ka m na-egwusa mgbe ọ sọgba ọnọdụ kwere nnọọ ha niile ọgwa nnọọ ka nwoke jikwa eme ka ọ ji arịka ga-asị na ma ma enwerekwe nnọọ ọgwa nnọọ ka ọrụ kwada mba onye onyinye karịrị gị na-abọ mbụ na-enye ya agawa ka ị ga-alawa nke ebe nke nsogbu mmadụ ma ọga ma mmadụ ma ọnwa ọga m na ngwa ụda arụ m ka etinyere gị mmọnwụ site mma laa n'udo rest in peace Oshole ele ihe nwanụ gara n'elu ushi gị ime mmadụ na onye ochie emenụ otu nwoke m na-enye nwunye arịba ego nasịrị m ego m usoro ọ na ụzọ dị eji aga ya ọ ga-agwa na anọrọ amasị na ngire trela hikiri oge azụ abara mgbe ego m jiri agba m na-aga ka m ga-asonye ndị ezimụta ọ ka m pụtara n'ụzọ ụmụ okorobịa abụọ a na-agba nje ma emege exercise mbido otu obi sọmụ na ndị ọrụ ike ndị emege ụgbọgbọ oge m na-aga anya na m tụgharị hotel lee ụmụaji abụọ na ha gbuligide m kọzeti aka na agba ụta mkpọ n'ala kọzeti aka na agba nke ọzọ wepụta ogbunigwe ọgbụpụta hotel ka ebute mkpọ n'ala mme asọrịnda kọzeti aka na agba m gawa nga ahụ ego ụlọ mbewe saa mgbe ọ na-adịghị ewe na nwunye m si m ga-emekwa mgbe m kwuru nwunye m ekwuchabere m nwunye m ekwu ndị nwere aka ntị ote duo m ụlọ aka ntị ote ya na ntị nwanyị ka nga nwụtabere ọ na ntị akara m aka ntị ị na-eme m ka kemgbe ọ na-eme m hụ ka nga wụfuru mmiri ya m gagasị na mmiri na-ezo mmiri ọ na-ezo ana m anụ hụ enye ọnọ enye ọrụ ọkụ cherekwa m ajọ anụ ọnụ ka n'ime ofe
Odi kirega aka nta akọrọ gị kirega nri gị na eh chere enwere azụ na anọ m tabụrụ ọnọgwe n'ime azụ ọnọgwe nai enwere ihe ọzọ m chetara egusi m kwụrụ ọwa egusi gị ji shie ka ọwụ ọgbọnọ ka ọwụ olugbu ka ọwụ ọha ele ka ji shie agụrọgọ ọ bụ gboli ma nwụrụ ma nwụrụ chere ofe ya nọ 7 days ofe nke chere agwa esi mbụ enwere biz na ọnwụ isi iji ọkwụrụ ọchị ọwụ ya gwụli ya maka ericha hotel afọ na-eme m kwụrụ Nadela, you want to get check in a country from me. What's kind of channel? I'm going to bring in a very good morning. You tell him a word. Oh, and youngster. If I can call Chacha moving with you up, I shall do allow quite a nice general. Or the chapel. Just you way of my hey, Mabani will be up. Mabobi Taragan me. Eh? You put up quite a nice good ready to go here. Or can't have a crack. You wasn't once small quarter of a rich tight up with. So what? I don't get. When I have a mom. We are Potanaga can look back. Eh? Oh, got a type of that game, or put it down to someone. My idiot about Carapin. You were presenting Boa Meta. Give you this in our wage. I know. Then what I just want to ask you. Then you put 5 for I bought. So why do you matter? I'll post them. Open the reactor. I got no message. I'm going to play what I mean. Yeah, you will allow for you may go to the baby. I'll got the world. How possible? Manola. Una gaba kwa kuna una. Manola, Onola gaba money now. I'm not sure go. I'm not sure go make guy amo. I'm not sure go. Na jesu we ga han. Ele ya pata kwa nini? Asin ya gom gara samo ya pata kwa nini? Itu le ma gara samo ya pata nini? Ele always play room for am ko do kuru. Nai. Obi nola. Na o ko nola ga ba. Ele ga o le. Nola ga ba no ma nai. Ele ga o le room. Nai chere point. Nai. O modishi ya were ko na. Igani. Asukwa mo. Mgbe kọtara ga ya sị na ya ego m furu ego ahịa n'ofu nna ya ego m furu asị na nwere ihe bi n'obi adịkwu ihe na-ekwu epụta ga na nna ya ego m furu ala na-ekwu oke ego m furu ana m amụpụ n'okpuru trela maka ego m furu iletara m anya ekwutos iletara m anya akpọm onye oshi iletara m anya akpọm onye oshi ego m na ego ahịa m o furu eyirigo onye na-ezu ego ahịa ekwutos ele m bido ozugbo ego m Ọlọ́yẹ mú ní àná ní mú lọ ní ọ̀rọ̀. Ẹkùtọ̀ fèsì ní ẹgbẹ́ mọ̀ mbọ́. Àmàmò. Ẹ̀hẹ́ mi náà fúlù. Ẹ̀nà mi ìbìrì ọ̀ṣun ẹ̀kọ́. Ìṣọ́lá ẹgbẹ́ ló dọ̀nà mbọ́. Àṣẹ mi rẹ̀. Ẹ̀ ṣìkà mẹ́gbẹ́ mọ̀. Ẹ̀ ṣìkà mẹ́gbẹ́ mọ̀ náà. Wọ́n ti mọ̀ ní oṣù ẹ̀ wọ́n ti mọ̀ ní oṣù. Wọ́n ti mọ̀ ní oṣù. Kami yín nàbẹ́ náà ní ayé àbíyá. Wọ́n ti mọ̀ ní oṣù mẹ́rin nàbọ̀ ní oṣù. Governor nwoke achọghị ịdị na-enye m ego n'ụlọ na akpịrịzi ndị ka m dekarị afọ ezigbo ọmụ
nwanne nna gị ihe na-akpọzi nwoke. Mba, hapụ ya. Ọ ga-emechakwa m nwaanyị. Aha nna iwe onye oshi. Iwe anịnị ịwụchakwụta erigwe n'otu a. Ụmụ onye ori ọzọ kịta na-eme. Mba, asị m na ọ sị na osu dị ezu. Onye ahụ dị onye oshi. Onye ahụ dị onye oshi. Onye ahụ dị osu dị ego. Ọ sị na ọ nwere ya edemedeme. Akwụkwọ na nkwa na ọ ga-enye achị na ego n'oge na-adịghị anya. Onye ahụ dị onye oshi. Enwere ndị ọ ga-awụrụ. Ọnwụ maazị ibi ọ ga-awụrụ. Na-abaghị ewere mkpọ na maka zụ ego. Mana ọ ga-aga were ewere. Onye ahụ dị onye oshi. Onye aka ntụtụ. Ịghọtala odezu oshi. Na ọ na-eme aka ntụtụ. Ọ ga-atụtụrụ ego iji ele na-ebezie. Hapụ ya. Nna ahụ na nna aka ntụtụ. Onye ahụ dị onye oshi. Onye aka ntụtụ. Ọzọ ga-enye achị nna uche ị ga-adịkwa ya nne anụ ụlọ ọmụ awụrụ ego emesị mmeghe ya na isi mgbuji ike ntụgharị ego ebe oge nwa uche ị ga-adị maka ndị aka gị ndị emo gị ike na uche ị dịkwa ya ahụ kewes na-agba ya ntị n'ụlọ anyị na-agbagharị bịa na-akpọ onye ori ọzọ ya na sumo ka ndị akwụkwọ ya ajaluda ahụ sumo asụpụtara ọhụrụ asụ ndị aka ntụtụ na ha tụtụ ha ihe sumo ihe arụ ndị oshi ọrụ ndị oshi ga-asị tawayo mana ndị aka ntụtụ bụ sumo onye ahụ dị onye oshi hapịa ọ ga-enye achị ego mgbe ihe ọ gwara ngụda sumo ihe awa asụsụ ọhụrụ bụ ndị aka ntụtụ ọrụ ndị oshi ga-asị tum mana ndị ahụ sumo It's all right. It's okay. No, sumo. You want any? You want your shit? You want any? You want? You want? You want? You want? I got one more. That's Martin. Mba, you over there. You want your shit? What you want? I got one. I don't know. Bajide gị fa fọchasịa gị ole ndị na-aga ole ndị na-aga ọrụ obodo mụrụ anya Kenyo, biko oge adịrọ ọzọ, a na-aga ọrụ, biko. Ị na-aga ọrụ? Anyị nwa ka ị na-agwa na ị na-aga ọrụ. Ewepụrụ gị ka osu, si ebe a butere oge ebe anyị na-aga ọrụ. Taa ba anyị ga-anọdụ ala ebe arụcha ihe anyị ebugaghị ebe a na-aga kpọọ mekanik. Unu alekwe na echichi o. Ekwukwere na-ekwu, keke nwere kọndọktọ. O, anụbeghị m nke ahụ mgbe o. Biko menụ m ka m pụwa na imebu. Hapụ ya ya akwụghị eribe ị na-ekwu ego na-agbago ị na-ekwu ego na-agbago na gịnị mere? 100 naira ka anyị na-ekwu ihe kwutekwe 1000 mgbe ụlọ eji ahụ biko kenyo owó otu mesi akwụ unu ụgwọ ụlọ agaghị eri ha afọ kenyo kwụsị ihe ọsịsọ biko ebe a wetara ihe a ka a tụọkwana gị otu iwe ojukwu onye gbagha na-ahụ na ọ bụrụ ojukwu ụnụ ndị ara ikwe n'ire egwu ee nwoke a ga-esiri gị ụkwa ọ nọ ege ihe a na-ekwu oyi ka ọ na-agba bọọlụ 5 ịma na mmadụ aka na-akpa mmadụ mma ekeke anyị aka na-akpa ego na-ebe a ka nwoke achịkọrọ arịbọ mere gị na-asị gị nwudo ego ya ga-akpọ nke eji ọkụ achọ efife ama m ihe m na-eme
anọ m ife unu kwuru mana o nwere ajụjụ chọrọ ịjụ nụ n'ime unu na-abọ kedu onye nwe keke a unu abụọ nwe dị keke n'okwu eziokwu anyị mekọtara ego eziokwu ihe mere bụ na achọrọ m ịzụ dị keke mana ego one ka unu ga-eli ya ego one ka unu ga-eli ya ndị enyemaka ndị mmadụ anyị chọrọ ka anyị nyere ya aka ihe a chọburu ire keke ahụ 1 million nke ekwe nke ị na-eme ka onye akwụkwọ na-aba ego ka m kpọrọ ahụ ihe m na-achọ asizi otu ụbọchị si wee dị ugbu a bụ ihe siri ike 500 gịnị imekwa 500 ọdọkwa na ya eji ego ihe abịa eji emezi ego eji ego bọs ọ bụghị nọ chere na anya unu na-abụ mụnwe igo keke a ihe nwere ike ịzụ keke a bụ 30,000 naira ilechere okorobịa na-agụ anya si na ị ga-enye anyị 30,000 anyị ji were ata granọt ka anyị ga-eme gị n'anya enyemaka ka chọrọ inyere unu inyere anyị aka obodo a nwere ka o si wee dị ego obodo a gwadigo ego obodo a pịtọgo ịmakwa ihe 30,000 na-enye nyere unu na-aba aka na unu na-akọ ogologo aka ị ga-enyere anyị gaa kiere ya ụmụ biko gaa ka anyị ga ebe anyị na-aga chere ma ngwa gị chọrọ ịgwa gị ọ bụrụ na unu gbakọchaa tụlechaa na unu chọrọ ilesi ihe 30,000 otu mụ na unu si wee kwu unu emekwa ka mmarụ ana m enyemaka ka nna tinyere unu ọ bụrụ na ọ bụghị ịkwanye mma ghọrọ mma biko si ebe a unu gbakọchaa ọfụma unu chọrọ ilesi nye ka m wee nyere unu aka ọkwa ka m enyemaka ka m chọrọ inyere unu anyere unu na-aba aka maka abụrụ na nwere ibu na-aba n'alụ nwere ibu unu na-alụ ọ ga-ahapụ inyere ya aka ọ ka mma na inyere ya ọkụ ibe ma aka enyemaka chọrọ inyere unu bụ iwere 15,000 ya wee were 15,000 maka ọ dị mma unu biko na anụ ọwụ iwu na ọgwụ ga-agụ gị ya biko na gịnị ka bụ na na-agwụ n'ihu na-esi m mgbe ibe 500 ka m ga-esi okwu obodo a adịrọzi mma obodo a adịrọ mma onye nọ n'ọchịchị kịta o mere ibe niile na-aga aka ekpe ibe okwuru ebi ebe a na-asị ọ mụ ka a na-akpọ maazị Okeke ịbụrọ ana m enye unu na-abịa ibe mere bụ na ọ bụ unu tụleche unu eme ka mmalụ dịkwadụ ndị anya ọkwa efu ndị a na-eji abada ndị a na-eji abada obi fere ha hazi abada yi enwe ezigbote Ikoro ọ ga-achọ ịkwa nna mmadụ ga-achọ ihe ọ ga-eme ejiji abụchiri tupu keke ya egbuo mmadụ ma ọ nwere dịka kele onye a ife Chineke wụtara n'igwe anọghị mekanik ma ọ ke ya ugbo echegidere m ife a chefu na-eji ife anyị na keke ego keke anyị jepụjewo ka ya nara ya 30,000 a were ya dị mma n'isikwa nke hei Ikoro ịmakwa ka ị na-ekwu ihe a otu o si atọ ma ọ dị ka nga m na-ege egwu uche nyere ụdọma ya ọ ngwa chere ụdị echiche a na-egbuzi oge anyị ga-aga nara ya tupu ya agbanwe obi ya ịfụ nsogbu anyị ọgwụ ka m bute akpa
ọ ya bụ na iwe onye ara m maka ọnwụ na iwe onye ara ị karịa mma ihe ka m weta akpa eji etinye ego maka ihe kpọrọ 30,000 iji akpa eti n'abalị ụnyaahụ o nwere na-aga ọ na-eme ka ọ na-agba egwu na-agba egwu anyị mebara nye anya egoro m ya ahụ keke m goro n'aka Arịbọ na enyi ya nwoke ihe ahụhụ keke m goro n'aka Arịbọ na enyi ya nwoke owurọ achịkwa na kọntrị adọrọ mma n'obodo adọrọ mma ihe m goro ihe ahụ n'obodo adọrọ mma ekwuo na n'obodo adọrọ mma na onye na-achị na amaghị achị nne ibe dị mma n'obodo a ezuru ego 30,000 nkịtị ọdụkwa eweliwo mgbazi oge ọ 30,000 ka na-eme ọnụ ahịa gị kezi ime na jụrụ m ụdị azụ ya ụdị azụ ị na-atụ n'izu a bịa enenezine mgbu keke ibe ahụ n'uwe anụ enenezine ihe chara chara aka nchawa ibe otu o si agba ọsọ ọ na-agba ọsọ ka jet ọ dịkwa n'iti nji memere m eze n'ọnya ka m ji ị gaghị aghọta Cherukwu eweliwo esi zụrụ okike n'aka Alịbọ na enyi ya nwoke 30,000 naira. Eziokwu ka egwu ọhụụ ha na ego dị na 30,000. ọ mebere ihe na-eme na gị ọ gịnị bụ problem gị mba keke na ichere keke mba oyiri keke keke ka ọ bụ mee ihe m na-egosi gị gbata ihe amara ihe ị ga-eme ya so ka ọ ghara ị na-agbatị ihe egwu ma onye nọ ebe a ka onye bịara ka ndị bi ebe a Arịbọ Arịbọ na-eti mkpu ka ebe di gị nọ ọ maka ka iji eti mkpu Arịbọ nwefọ ọ napụrụ ọpụrụ apụ onwefe dị njọ na ọpụrụ apụ ọ nwoke ka ọ bụ chifo na otu nwoke apụ je kpata ego ndị bi ga-eji nri o ji ụkwụ wee pụwa ka o ji keke wee pụwa nke m na-amarụ amarụ m maka na otego mfedebe ya na keke ike ọ bụla o ji ụkwụ wee pụ ọmụghada afụsị keke nwa ife m nọ bụ eziokwu ụka m nụrụ bụ eziokwu ọ gịnị ka ị nọ na gịnị na-eme na Arịbọ dị gị na ọyị ya nwoke nke ka nnụ mpam ya gara keke m ma ha agwaghị m ha abụọ gbakọ ọnụ wee ree keke m ma ha agwaghị m Maazị Ụzọ biko amarakwa maka nke ahụ amarụ maka ya ọ dịkwa ka ị ga-anachi ya ka azụ ka ị bịa jụọ ya bụ Arịbọ kọwara ọnụ ya kọwa ka mụ ha amarọ ma ha elere ngage ntị ọ bụ na Arịbọ bata si ya na nkwu na m chọrọ ka o butere m keke m tata ma ọ bụrụkwa na ya nwe na ọya nwoke wee gwuo m egwuregwu a na-egwu ụmụ okorobịa a ma akụrụ ha nkwa ha gbakwana ya otu m si chọ ka ha gbaa ya mma akụrụ ha egwu ha ya agba otu m si wee chọọ ya ọ bata ya bụ igwe ya bụ n'onwe ụkọ ọbụla ụlọ ka ndị kwụsị ma osiba ji ebe mmezuru ike onye ụgwọ abịa ebe onye gị na aka enwe ihe mere gị nke ị na-akarịrị onwe gị ọkwa mmadụ ka m na-ajụ ajụ Arịbọ nke gị agwụla nke m abụwe na ole dị agha ọ ya sago nke ya gwọ Maazị Ụzọ bịara ebe a
bịara ebe a ọ sị na ọnụgo na gị na-ajọ ihe nwoke anụ ị na-eso oge ọbụla lelu keke ya ọ sịkwa ma ụgwa gị na unu mara ka unu si lee keke a unu ebuchietala ya azụ ọ bụrụ na ebuchetara keke azụ unu ewetala ya ego nleta na keke afọ a bụrụ amị ya na ọ ga-akpọ ndị uwe ojii bịa n'ebe a wee kpụọ ngụma ụrụ gị na onye nwoke jepụchi mmadụ ụzọ bịara ebe ọ bịa na ọ ga-eji ndị eke dị ilelu keke ya alibebe ka ị na-eje amịpụkwa ọzọ ọmị ọkwa ị na-ekwu ọ na-amịgharị ọmịgharịsị apụrụ ọmụmụ nsogbu nata akwa mgbe ọbụla ka njefe ọyị nwoke ime weta ego nri ime weta ego ose ime weta ego nta keke nụwa gị na ọyị nwoke le keke unu na-ekere ebe gị edi ọ mebe ọ ga-eme n'anya otu a onye ori ọrụ anyị akụọla nke onye mana anyị na-arụ ala nke weta nwunye n'aka gwa anyị na anyị bughachiri ya keke ya ọnwụ na ya emere ya isi ya abụọ arụ eme kekwa otu si ma amakwa ya ka m na-echeta mgbe ma bụ onye gwara ya mmụọ ka ị na-ajụ ya mere mmụọ ka ị na-ajụ ya ga-eme ụkwụ apụgo m ọsọ ọzọ ịmasị okwu nke ụmụ ọ ga-esotekwe nke a na-ahapụ obodo asị gị na agụrụ na be gị a ga-jikwa apụ ka ebe ọbụla anyị ga-ati isi ka m ebe apụ ya afọ arịwa before. The front of you. What must you no. That's it. I can see the other cover the other money on Naga Pussy. I'm 500. I can wait 500. What money am I not going to do? This is the end of the competition. You know, cooking shit, country and travel. I am a brother. I am with another. One of them said it. That's a tower. I'm not breath. You said, more chicken.
Okay, ị na-akpali m na-akpali. Ewere iwe. Ịma ya. Nweta bụrụ nweta. Ya nweta ya ọ bụrụ isi. Nweta ezisi m. Akpọkwara m tinye ga-abara anyị na anyị nụ ihe na anyị ga-enweta ego. Karịa otu isi asọ m na ịchọrọ iji hapụ vileji anyị ga mba ofesi. Adị m agawa ma PDP ma emejibe nna ga. Ego m ga-ezere anyị. Chekwudo n'oge na asa na ga-enye kamgbe isi. Otu ụfụ ọnwa ezuole anyị na-ekwe benza ọnụ ekwe Thematic ọnụ n'ime ahịa ibi na ahịa azụọla ala banye na ndị a na-arụ n'oyibo ụlọ ọgba ego ibe a na-edemara ego na bank onwetụrụ ego nta. Ok, a na-agba Thematic Venza. Oh yeah, Toyi van kan chọrọ ịgba na Toyi van. Moto eji adọ moto. Ma nke onye ozu ma. Ọ ka iche ike ga ha nwe. Anyị ga-na ke madam Tete rie ego. Olobodo gbadanya arịbọn ikoro. Bajide gị fa tichasịa gị arịbọn ikoro. Bajide gị fa fọchasịa gị arịbọn ikoro. Ole ndị na-aga arịbọn ikoro. Lalụbụla alịbọ garụbụla ka maazị onye ndị uwe ojii bịa dada ndalị n'ọnụ tupu ị na nga ọnụ ụlọ lalụbụla chara nga ya ọnụ n'okwu gịnị agbachi m nkịtị ka onye dị usoro mgbe kwuo alịbọ m ga-akpọta ị n'ụla ka isi ebe apụta ụla bịa mara ọrụ dịle Bajide gị fa tichasịa gị bajide gị fa fọchasịa gị arịbọn ikoro. Ole ndị na-aga arịbọn ikoro. Ole ndị na-aga ya na nwoke a mịpụgo n'ụlọ n'ụtụtụ a ya na alịbọ arapụgo na amịpụ bụla kpe na-agba ọkọbụrụ maka ego maazị ụzọ ojikọ ji agba ọsọ alịbọ n'ọsọ baba oli ego mmadụ gbaba ọsọ ekwechichachasịa ole ndị na-aga arịbọn ikoro. Ole ndị na-aga arịbọn ikoro. Ole obodo mụrụ anya arịbọn ikoro. Ole obodo gbara anya arịbọn ikoro. Bajide gị fa tichasịa gị arịbọn ikoro. Bajide gị fa fọchasịa gị arịbọn ikoro. Ole ndị na-aga arịbọn ikoro. Ole ndị na-aga arịbọn ikoro. Ole obodo mụrụ anya arịbọn ikoro. Ole obodo gbada anya arịbọn ikoro. Bajide gị fa tichasịa gị arịbọn ikoro. Bajide gị fa fọchasịa gị arịbọn ikoro. Arịbọn ikoro. Arịbọn ikoro. Arịbọn ikoro. Arịbọn ikoro. Ke alịbọ na ede nwoke chọ ndị agba ọ ndị na-achị ha ọnwụ m na-achị ha ka ọ bụ ihe ha na-achị chekwu ọ ga-awụ maka keke na herere ka ha ji agba ọsọ ọdụmma gbara gawa no ebe ọ bụla ọ chọrọ ịgba aga gbara gawa no ọtọ na ụda nwe ya alịbọ ọmụ na ya onwe ha onye ga-egbochiri m ọnọdụ mụ na nwe ya alịbọ mgbe ọbụla m chọrọ ịdọpụ nwe ya alịbọ m gakwunye ya mgbe ọbụla m chọrọ ka m na ya ọ bụrụ na mbe dị nke na ka m nwetara arụ ọgbọ ya n'ntị gawa no gawa ga ụda ọ na-elekwuli ọsịsọ gawa na iji elu ego gawa mụ na alịbọ nwe ya alịbọ ngakwu m nwe ya alịbọ mụ na ya soriwe nwe ya alịbọ soriwe mụ ya soriwe ọtọ ọnụ da adịbụ nwa ha ọdachi onwere ga-adachi ga-eme mọdụ iji ụwa na-esi na nwoke n'ụwa na onye chụta ego n'ụwa ebe aṅụrị onye ga n'ụlọ ekwu n'oru ka nje gbuo ego egwu alịlị egwu ego ịgwa ekwu maka ndị mmanụ na ọnọkwa na oyi ewutego ọnọkwa na oyi ewutego mana ọ maka ọdị mmanụ na
Achọrọ m ịpụ achọrọ m ije pụta ike achọrọ m ije obodo ukwu ka njebulu ego fụọ taa njebulu obodo ukwu jebulu ego nata na ịchọrọ ịhapụ n'obodo a sọ mụnwa n'obodo a ọ ife ishi ime ọ bụrụ na ife m chọrọ ime mana nne m mana ọrụ Igbo ọkụ mara mkpata ego kịta ihe ezigbo ego kịta afọ bata n'obodo a kịta afọ na ndị mmadụ na-asọpụrụ mụ na ya ụmụ ọnụ ụgbọala ara na-ajụ ahụ oyi soro ụmụaka ibe na-enwere aṅụrị chọọ iwe ife rijuo ife anyị rijuo ibu n'afọ mụ ka ị chọọ ka anyị na-ata afọ achọ m ịnọsọ m n'obodo a ka njụ anyị ụmụ ajụjụ njụ onye na ofu ajụjụ njụ na iju eji akwụkwọ anyị isi ihe ahụ na ihe ncheta maka ya ebe ọ na-echetazara mbọ ife nna akọwali na ya ma nọrọ ebe a n'ebe ife ahụ mgbe ị mara nna ya ihe bụ na mma aga ka mgbachata mesie narị akụzi nka ana m akwado ọkụkụ nwanne iji ka ndị kwado onwe ebe ị na-aga achọ m ịnọsọ m n'obodo a achọ m ịnọsọ m n'obodo a achọ m ịnọsọ m n'obodo a ọchọ m ka ị bịa Gabia no n'obodo a dị. Mmanụ n'ụsọ ọsọ ịnọ ọ na-akọwa n'ekita. Ngwa na mmegbu ike mbata. Na-ebute ego, mma akpata ego kịta akpata. Ị nwere ebe aṅụrị. Onwe ife ọzọ a na-ekwu maka onwe ife ọzọ. Gịnị mere? Aha m na-achọ ịrapụ m gawa obodo ukwu. Onye anyị na-echere echiche. Ịma ụmụ nwaanyị n'obodo ukwu eji anyị afụ m nwoke. A ga-anara m ya. Ya nwaanyị a, ebe dị gị nọ?
Are you putting people up? But I go and I will do what you. I see no room for police station. I got in arrest. Yes, what about that? You go there for it. It's a bad thing. Bukan ni kan, bukan ni yang. Bapa ya. Bukan muka. Bukan ni ya. I got you. Bukan mau tim kita sih. Anak mana? Itu ni bukan. If I make money, na me and you go spend them. If I make owo, na me and you go chop am o. I leave you go bodo ibo e, kamga buti ikewe nata. Mbata emezi feke seme. Go tell her my baby, say I'm coming home. Go tell her my asa, say I'm coming home. Cause you know the easy at all to get a fine baby, oh. If I didn't marry, where me go? Me man, ebe me so be more. I'm with Trinity, ebe me so be more. Me man, oh mama, no, take him. Ebe me so be more. Obi, mana afọ nke n'anya rinne. Ife m na-eje bụ ka ndị gba mbọ, ka nwoke si agba mbọ, ka m chekpata ego, ka m fichaa gị anya mmiri, ka m mee ka obi dị ezinụlọ gị mma na ezinụlọ nkwa. Ịmara m enwere m nna. Ndị ebe m na-achụpụ m n'ụlọ ha na-abụ m ọnụ kwa ụbọchị kwa ụbọchị. Mana achọrọ m ka ikwere ekpere m ekpere ka m gabute ike. Ebezina akwa anyị na-ebe nwe ka o si eme ma ọ dị nke m na-achị azụ. Mana mmechi ya n'azụ ọ bụrụ ebe a kọrọ ya aka mmụọ. Ebezina iko. Mara Chukwu ya agọzi gị. N'igwe ga-enye gị ihe ọbụla bụ ihe ọbụla ị chọrọ n'obi gị. Chukwu nna ga-enye gị ezigbo di dị mma maka na ị bụ ezigbo mmadụ. Chukwu ga-agọzi gị. Ọ ga-adịrị gị mma. Ihe ọbụla ị chọrọ n'oke elu, ị ga-enweta ya n'oke elu. Ihe ọbụla ị chọrọ n'oke anyị, ị ga-enweta ya n'oke anyị. Ị chọkwara n'aka nri, Chukwu ga-enye gị ya. Ị chọọ n'aka ekpe, Chukwu ga-enye gị ya. Bụ ezigbo ọyị dịla mụ na obi m. Ị ga-agọzi gị. Daalụ nne. Nwanne m. Obi m. Ana m ekwu unu nkwa. Mmemme unu ife ọ ga-abụ mmesi elu unu na-ama echefunata aha nna n'ụwa. Ka m jesi ije abata ma ezikọ unu na mmiri ọkụ n'ugbo mbe ka m jeburu ike na m abata. Elekwala ụmụ nwaanyị ndị anọ nọ ebe ahụ anya. Nkezi ka isi ekwu etu a ọ dị ka ife niile mụ na anyị nọba eri mgbe mụ na anyị nọba achọghị afọrọ m ụmụ nwaanyị ọzọ. Sọsọ gụnwa bụ onye m tụkwasara obi, sọsọ gụnwa bụ onye m nwere okwukwe, sọsọ gụnwa ga-abụ nne ụmụaka m, ụmụ m.
sọsọ gị bụ onye ga-elekọta ụmụ m anya. Enweghị m onye ọzọ m na-eche maka ya na-abụghị gị. Nteta ụlọ ụtụtụ sọsọ maka gị ka m na-eche. Enweghị ihe ọzọ m na-eche na-abụ maka gị. Nne m, ahụrụ gị n'anya. Ọ ga-adịrị gị mma. Dịkwara gị mma. Ọ ga-adịrị unu na mgbe. Amen. Kapụ okwu ma anyị gaa ndị na-erikwa n'ekwu. Anụmanụ na ntị echiri m. Nwa m, kedu ihe dutere gị na be ogbe? Gịnị ka ị chọrọ ka ogbe meelu? Echaka. Nsogbu dị. Ama m ebe ya bụ nsogbu si wee abịa ka m ji were ka mma ebe o si abịa. Onye ọbụla a mụrụ n'ụwa a nwere nsogbu. Mana mgbe ị chọrọ ka ị mara ihe nsogbu gị bụ, ọ gwakwa ị na-anụ ka m na-ekwu na ọbịagonu na ike ka a ga-eme ya ga-emenu ya emenu. Ekwesị nkwubenu. Enwe ife iji na akpa itinye n'ebe a ka anyị mara ihe ogwe ga-ekwu banyere nsogbu gị. Ogbe n'ọrụkwa ka ọ na-eru. Okwu ozi dị ya m jewe ka m na-eje. N'ezie m ozi ga-azie dike mma njewe. Mana asị m ugwu ajụ ga-abụte dike nsị mma nje. Na nwata nna ya dị egwado na ori na-eji ụkwụ agbawa ụzọ. Nwata cheketa ka ọ gbapụo nna ya afọ sị nna m na ụzọ na-eme. Akọkwala acha ha acha, ewee si n'ọkwọlụ ka nwatakịrị. Nwa m, a mụrụ gị ka ife alụsị. Akara aka gị bụ na ị ga-efe alụsị. Mba nwoke akọsị. Mba ọ bụ mmụọ, ọ ihe ifuru. Nkwụtụ ya na-emekwa ihe efu. Taa kpuchie ọnụ gị isi na mụọ wee chaka. Ochie dibịa ogbe na m ama ife m kwuru. Ihe nji wee kwu ya ma ebe m nwere gafe eme arụsisi batara ihe mere na ọ bụrụ na ihe a ka ha gwara sa mba na ekwute ya enweghị eme. Enwere m ebe anya m dị. Ọ bụrụ ibe bịa kwụrụ otu esi egwoke na-eme ihe ya aka ọkwa na m kpaliri ya. Aji gwa m na ọ bụ ọbịa nrụ ịrụrụ iji gbara gwa n'ụlọ ya dị. Ma ọkwa ma m akparịkwara m onwe m. Mgbe emechara bụ owute m na m gara ebe a. Owute m. Ife dị mmanụ ukwu. Anụmanụ ka m gara ebe a ya mere ihe nwa ọ na-eme njekọ ma ọ na-emekwa ihe ka nye welitere ọnụ kwuo na ma ọ bụ nwa arụsị nwa arụsị ka ma ọ ga-eme ihe omenala otu o ga-eme ihe omenala a na-edekwu iri na ahụ mụnwa bụ arịbọ achọrọ m iji okwu gbasa ihe niile o ji arụ ọrụ. Mụnwa bụ arịbọ ị ga-eme ihe omenala. Onye Chineke tere mmanụ gawa odogwu echi. Efego m n'elu efe mgbe m bịakwuru n'ala ebe m na-agba afa kpọmkwuo onwe n'afa. Nsogbu anyị agwụla ahụ. Gara gị akọ gị. N'ife a nwoke gwara gị anyị nwe ozi nsogbu anyị apịatọọ na ego ya eji elu na anya gị mere otu a na-adị m ka arụ ọ na-achọ
Robaye bolos. Akwa na egbu ọsọ oge egbu. Are. Ai di pura ba. Bupata lulu. Uzu, kawazu. Ejo jenka, jenko. Akowola. Ya ngo na-ekwu okwu. Ngo na-ekwu okwu a. Ọ na uche. Hey, ọkwa maka uche gị na-anụ ọkụ. Ihe ichere tite ihe a. Ka ihe nkọwa ahụ ugbu a na-ahụ na ngagakwu nwoke ahụ ka ọ kpọziri m otu m ga-esi bute ya anụ si bubata ya n'ụlọ ụka. Okwu ebegonu. Maka elekwa oge anya we. Maka ahụ ọnụ gị onye fụrụ gị ebe ị nọ na pulpit ọ ga-ama na mmadụ na ebe a. Enweghị nsogbu ọ dị, aga m aga. Ọ kakwanụ maka anyị ga ebe a ga-eme nke ọrụ ndu anya na ndị a na-aka ụka ọgbọ ha aka ebie mmadụ aka ya atọ tagara igbo. Ama m na arụsị nke m ga na-ata n'arụ ọka ịcha onye nze ya atapụ isi. Mana anyị ga-eme ozugbo ihe anyị ji ga-eme ozugbo ka anyị nwee ike buru ike ka anyị laghachi n'obodo ka anyị ga gwa ha ajụgodo onye ụwa chi ya ebe a dị ya. Ha yi ndị ahụ ndị ori ha dị mmiri ndị uwe ojii atọ hapụ nke ihe a na-akpọ ya ọwụ gospel yahoo. Ndị a ga-abara anyị n'ife anyị eme anyị ga-afọfa ụbata ha n'ụlọ ụka anyị na ha akpa otu a ha nwere isi ochi ka ha bịaziokwa anyị ochi onye ochi a na-eme onye ochi anyị ga-ekwu ikpere ya ekpere mara adị ya obodo niile ndị nzukọ na wee kwere mara adị ya n'iwu ebe niile pasta arịbọ na-ekpere onye mkpesa anyị ekpere mara adị ya ozugbo na-elekwa ihe nke ka wee hụ na ya kwa ịhụ ndị ori na-ajakọ isi ya na-alụ ọkụ na onye ori ebekwere ka isi cheta uche nke a ịmụka nke anyị kwuru aga jecha igbo agwụ ibe ji gbaghara gị na iso n'anya bụ onye ori mena gị eme ihe nọ n'ime mena gị ọgwụ funne ji mena gị n'ime ori ihe nnachi ime ka ịma na ịma ihe anyị kwuru ịma ndị mmadụ na-ahụ ime ihe nrịba ama ndị mmadụ na-ala ike ekwe anyị agaghị egbu oge anyị ga-akpọta ha kama aga m eti ya sista ọbị ihe nji ga-eti ihe na ka ịma na ụmụ nwaanyị maka esi were aghọrị mmadụ anyị mesi ya dị ebe a pịam ịga ebe a ịsa ha isi kpọbata ha ka anyị were ha chụọ ego ife banyere m ọ na-eme uche m n'obi ife banyere m ọ na-eme uche m n'obi una ụmụ ijele ọbụmụ ọbụna ụmụ ijele ọbụmụ mụ na chi onye ebe efuli chekwa onye ebe efuli onye ebe efuli efuli ka ebe ị chọrọ ịga ma ọ bụrụ na agbasa eme ị chọrọ ịnwa m ọnwụnwa ka ebe ị chọrọ ịga enwere ebe ịbụ n'oge ị chọrọ ịga ma ọ bụ na agbasa nzukọ a enwe ebe ị chọrọ ije ị chọrọ ịnwe onye mbụ ị mara ị chọrọ ịnwe onye paspọtụ ride on man of God ride on ị chọrọ ịma mepe ya Pastor, mepe akwa nwatakịrị nwanyị. Come down! Hey! Right on, man of God.
Right on, Pastor.